message is going to some group of people that think that they know, but their head is empty. Empty drawer, coconuts. You know, whenever you see people speaking English, flowing well, reading and writing, they claim that they are educated, that people beside them are trash, that people beside them are illiterate. That you know how to speak, you know how to write, doesn't make you a wise man or a wise woman. Education is different from education. That you are well educated is different from that you are wise. Take it or forget about it. Anyway, let me go straight to the point. This message is going to people that are dragging Ebuka Obi concerning legal team or no legal team. That Ebuka Obi should allow your God to fight for you. Why are you calling police to fight for you? Is police your God? Let me use Igbo. Listen to me. Go and read Romans chapter 13 verse 1. Now on the screen, you got here. Romans chapter 13 verse 1. Go ahead there. Bible make I no chukwu. Go to the government. Always na Igbo si respect government. No only respect of government, they respect ho. Iwu otiri. And no only should be punished. Now somebody put that. If Bible say na oputo ogaranya ka ogbugbu ya. The Bible. Oputo ogaranya no ka ogbugbu ya. Mputo nwa ogaranya ka yigbu egbu. Egelo puta. Collide there with the. I am suspecting this man and Onwebe Joy. The way he say man people be attack. The way he say me attack front and back, left and right, front and back, left and right. Others go up about the somebody put no piano, a young lady, piano, but I'm going to see from Enugu State, Jana, Lagos. But your testimony concerning estate money. That is criminal acts. That guy have a criminal tendency. Bien poor testimony. On a way change the testimony. Of what say Ebuka Obi of Charafancha or Macharafancha. Can Ebuka Obi wag neighbor of Charafancha or Macharafancha. Also that you be a belly of Charafancha or Macharafancha. And bear it in your mind that any prophet or any pastor that sigi na chuku na away that pastor will fake and criminal. Our God is a jealous God, and you can never compete it with God Almighty. Not possible. If somebody can be seeing everything and be sorting it out, it means that there is no God in heaven or Emmanuel with God. We are not sent, and we can never be sent. It's only God that is sent. So, a pastor a criminal. Ebuka Obi have never said that. And the woman who power, as long as he want power. God is using his power placed on you. Tomorrow you can deviate from the work, from the line in the That's the reason why you should not trust your fellow human being. You should not trust your prophet. You should not trust your pastor. You should not trust your bishop. You should not trust your pope. Only trust in God. And be prayerful. And read your Bible. When you go to a place of gathering, the Spirit of God will tell you, are you in a good time with your spirit of God? Get a spirit of God do you have any relation with your God at all? Now what am I trying to say? Mother Habian no, there seen own 500 million. Ejidafe Ebuka Obi na otosi. Isi ya legal team. Isi ya chere kambo chuku bia na chuku fight for him. We are not chuku with the government. Government with the police. We are not chuku with the government. Government with the police. And when I ebene police have what they're saying. Police we ever does oh police for Gananya. What of that what police is in our send that babu police for Gananya. What of what police were in
onye kpọgụ polisi pụọ ndị mmadụ ụgwọ echebie ego n'ụzọ kwụgbuo ogu ịmụrụ nke a ka njọ mana onye ga-akpọ polisi ka edozie okwu edozie jepak okwu anya ọnụ pụta ebe jepak ịbanye gwa Ebuka Obi advice gwa onwe gị nye onwe gị advice isi na legal team ga-etinye na problem nwere agụtụkwana akwụkwọ echebụ na-agara obodo oyibo fara nwa ebe jọ echebụ isi ibigo US igego obodo oyibo n'obodo ebe ahụ ị nọ ndị ọcha na anụ sọrị ije amụmụta onye ọcha akpọrụgbuo dize ka afa ndị a inshọrans gị na ha setụlụ ihe polisi baburu gị ndị ọcha na anụ sọrị ndị ọcha mara akpọ sọrị bikos edebere iwu ahụ igbosi debe dị iwu ọ na obodo a ka m kwuru unu ndị fụlụ ngụrụ akwụkwọ unu echiche obodo unu bunch of unitron nwere ihe unu ma mmadụ kpọrọ mmadụ polisi what is bad na legal team? What is bad there? Reverend Father mmadụ jam remote the other time. Reverend Father sonye akwụ ụgwọ ndị mmadụ si hey echekwa na Nwachukwu agwụ unu die. The Reverend Father ka anti nwụrụ ọgụ owere iwe were terapia ya asị Reverend Father emarụ for what? Reverend Father is a human being. Pastor is a human being. Prophet is a human being. Reverend Father can call police for you, brother saying. Pastor can call police for you, brother saying. Bishop can call police for your brother saying. Yes. Police have your job. You should stop all this local mentality unu never apply. Ni draw it for. Bible sin down put the more gara ko obubu ya. Unu si a check Chukwu ba no ri o Chukwu abubu unu die. Chukwu ga si le ni gbe ba no ri o ga bu ho to onwe legal team abajo ga ajuju. Otoro gbo Chukwu unu die. Mba Chukwu ga-esi n'eluigwe ịnụ ọnwa Chukwu esi n'eluigwe bịa kpọtara nwaanyị kpọọ ego si n'eluigwe bịa tụbara nwaanyị ahụ ime si n'eluigwe golo gị fom si n'eluigwe rituo golo gị ihe nwa si n'eluigwe bịa na-enye nwa ha ara onye Chukwu ga-arụ ogo tọrọ agbagbuchi unu Chukwu ekechago ụwa ka ọ ga-esi dị is left for us to follow the principle of the earth ọ ga-echego ụwa sa ha dị ya over mmiri mbụ anụmanụ dị n'ụwa ha dị ya over everything anyị maka ọrụ zeri na-take care of it ihe asa hapịa ka Chukwu bịa n'ọrụ gị ọgụ Chukwu agbuo gị die Chukwu ọgwọ mgbe ike gburu dibịa ụwa he come in the last imechọgo igwesi ime asị mmadụ idifend chago onwe gị defend cha onwe gụsịcha everything still a na-akpọgide gị n'obe anasị na ga-egbu gị echi imechọgo igwesi ahụ mgbe ka Chukwu kwesịrị ịbịa bịa mezie ka o ti wu Chukwu no ị na-echi akọ bịa n'ụtụtụ ya ha abịa ị nwụọ dị isi na-awa gị isi na Chukwu ya bịa gwọọ esiri gị bịa gwọọ ọgwụ ejela go paracetamol ọ bụrụ bụ ịṅụ paracetamol ime labụ ịṅụọ ọgwụ ọbara ịṅụọ ka ọrụ hozi ọrụ that is when God will come and perform the miracle unu ọgbachakwara ihe Ebuka Obi nwere legal team na kpụrụ ya na Ebuka Obi don't dissolve that legal team should if you add more people onye kwute ha ejiga nga ọga nga tụọ ya nga nwere Bible na Bible nga na Bible atụrụ ndị mmadụ nga na Bible police na Bible people ga say na Bible all Chukwu with their government say respect their government yes na onye respect your government ada respect okwu ọnụ ya unu na-akọgheri na ndị je paaki afọ nsị ihe chọghị ihe eme onwe gị sọsọ ịnọwo onye nye gị ego iso onye ahụ ọgụ fara nwa ebe ị na-ekwu na Ebuka Obi anụ gụnwe nụ nwaanyị ị nụrụ nwaanyị na ị na-achịkwa na sukurutum gị a na-akọghị ọkọ ị na-achịkwa na sukurutum gị onwe ebe iti sukurutum gị a Ebuka Obi ka kagụ mma Ebuka Obi ka ya anụ nwaanyị anụ ma ofeji ma ọwa ofeji gbasa gị chọọchị ole ka ịrụ nye ya parish hospital ole ka ịrụ nye ya parish ka ihe menwụrụ ndị village unu then look at full grown Federal capital non you are go blogger overnight afago Reverend Father blogger nwebe joy ọzọ nwa okolo ọzọ nwa nkwọ na-akparịarị onwe unu here and there iju ụwa share this video abeg